Archbishop Province nke Niger bụkwazi Bishop Awka Diocese Most Reverend Alexander Ibezim wakọọla ndị ndọrọndọrọ ọchịchị ndị ndu n'ala Nigeria niile n'ọyọ ka onye ọbụla chegharịa mmakudo ndụ ịchụ àjà nakwazi nrubeisi maka ọdịmma nke ọha na eze n'obodo. Ka ọ na-ekwu okwu na St. Peter's Anglican Church Amawbia maka emume ezi Friday nke afọ a, Archbishop Ibezim lụtụrụ aka na ezi Friday na-alụjere aka na ncheta ndị ụka Kraịst na-echeta mkpọdo akpọdoro Jizọs Kraịst n'enu obe bụ àjà kachasị àjà a chụrụ maka ọdịmma mmadụ. Emmanuel Chigbata ga-akọlu akụkọ a n'isi. Archbishop Ibezim kpọkuru ndị ụka ka ha jiri oyere mbilite n'ọnwụ nke Kraịst wee tụgharịa uche na ndụ ha. Ọ rụtụrụ aka na njirimara Good Friday ma kwue na ọ kwesịrị ka mmadụ bie ndụ ịchụ àjà dịka Kraịst siri wee chụwa n'oge akpọgide ya n'iru obe. Ọ kpọkwuru ndị nke kwere ka ha bụrụ ndị ga-enwe mmụọ eji achụ àjà maka ọdịmma ndị nọ ha n'akụkụ. Onye bụ Deputy Governor nke steeti a bụ Dọkịnta Onyekachukwu Ibezim kọwara Good Friday dịka ụbọchị eji enwe ntụgharị uche nakwa ịchụ àjà ekele nyegara Chineke. Ọ mere ka amata na ọbịbịa Chineke bịara n'ụwa site n'aka nwa ya na-enye steeti a olileanya nakwa ala Nigeria na ihe ga-adị mma bawazie. Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.